agwala gị hapụwazi okwu igwe ahụ ị ga-akpọghachi m ụgwọ m I don't understand. ị ga-balance ma 11,000 naira. As how now? Ị na-asị m hapụ ana m hapụra ya 11,000 ma ọ chai. Hapụ dunia ka let's channel that money to another thing. Which money? Ego ọzọ ị ga-enweta ị ga-eji ya let's channel. Anapụtala m nke a gị na channel nke ọzọ. Hapụ that one Jesu ike. hapụ n'ihe anụ na odogwu ka ewu. Odogwu na n'ụdị ole. Eji akpata atụfu abụọ ọgaranya. Gị na please biko. Ịjụga how much is 11,000? Biko. Iji ya. Akwa m sị gị na ọ wụrụrụ. Clara kpapụkwala m iwe n'ụtụtụ ahụ. Anwakwala nwa gị kpapụ m iwe. It's a change. Ọ dị ego. Ka ọ dị Igbo mọrọ nze ma m ọzọ na-abịa ịbịa gbugbu oge ọbụla n'ụtụtụ a anyị ga-eleba ya anya bụ ịkụ afọ n'ala Amaechi kọrọ na ntuliakaelu praịmarị onyeisiala otu pati African Democratic Congress bụ ADC nye ndị na-amaghị okpe agbaala. Okpe ahụ anyị na-eche kemgbe esi eme na gịnị agbaala. Ekpepụtala ha Atiku dịka onye nwetara mmeri na ntuliakaelu praịmarị onyeisiala otu pati African Democratic Congress. Asị na Atiku jicha vootu karịrị 1.8 million votes ji nweta ya bụ gịnị mmeri. Uche asịkwa enwekwara steeti ndị a na-akpọpụtabi akpọchala ihe niile na nke ugbu a achịkọlatala ihe niile. Atiku na-enweta vootu karịrị 1.8 million votes. Ihe nke a pụtara bụ na Atiku ji vootu dị 1,346,390 1,346,390 votes jikara Amaechi ma jiri vootu dị 1,874,884 1,674,884 votes jikara ha ya today na ya bụ ntuliakaelu. Margin na wata. Uche hapụ there are levels to this thing. Ime onye na-ama ya dịka ịma ya wee maa ya okay. Enwere ndị wụbaba n'okwa amamihe ịma ọtụtụ mgbe Amaechi ga na-amali elu mgbe ahụ Peter Obi nọ ya na-amali elu na hapụ ya mgbe ka mee ya praịmarị onye win ya akawa mana win enu igwe ya chewe ihu n'ụlọ ikpe. Ọ maghị na ikekwe Peter Obi mana praịmarị a nwere ka ọ na-esi adị. Mana na ụzọ bịa gagharịa inwe ya aga mitin ebe ya enyocha ihe a were anya ọkụkọ ji ele ọka akara aka ya nọ lee ya si mba ya jiwa ya oshiwa ya oji otu arie mbọmbọ. Ịma ka ọ dị Amaechi ihe ọ na-abakwa na nke ikpeazụ. Amaechi abakatala bakata ihe ọ bakwara na o nweghị ike ịnabata okwe ntuliakaelu a. Na gịnị mere otu pati African Democratic Congress na-agbasa ozi na ọ dịghị mma ime nrụrụ aka na ntuliakaelu jisi bụrụzie ha ma bụ ndị na-eji mkpịsị odee na akwụkwọ na-edejọ okwe ntuliakaelu. Uche o meriri ya na mana steeti Imo mana Abia mana Ebonyi mana Chineke ekwela ihe ọjọọ ọ bụla ya aja n'anya. Amaechi agbakasịa ọtụtụ ndị mmadụ wee na-agba Amaechi si onye gburu nwanne ya ma ọ bụ onye gara ire nwanne ya debaya agaghị atrọst gị na mgbe Peter Obi nọ na-eti mkpu a si ka eme ihe a zonin ka ewega ya na mpaghara South. Gịnị ka ị kpuru mgbe ahụ? Ka atọ ya atọ ime primaries. Gị ma ọnụ kpụrịrị m gba nkịtị na onye meriri ihe shift. Peter Obi na-eti mgbe ahụ na-akpọ oku si were ọkwa onye isi ala otu pati African Democratic Congress wega ya na mpaghara South. Ihe na-agbakwa mara mama ihe Amaechi ji na-aba ihe niile ahụ ọ na-aba. I was thinking that na ị na-ata iku ma onye ibe other person mgbe ahụ ọkwanụ Peter Obi na ha made it na ọ ga even imagine ya ga-aka nke ndị ọzọ. Eso onwe onye ga-step down for na ọ gakwa na awa osote onye isi ala na onwe anyị anwa. Adị m surprise lenu figure ya nwa na ọ dị ego ike gwọrọ ya mere n'ụtụtụ anyị ga-eji nwayọọ leba ya anya bụ ịkụ afọ n'ala Amaechi kụrụ na ntuliakaelu praịmarị onyeisiala otu pati African Democratic Congress bụ ADC. Ka ọ dị ugbu a ya bụ Amaechi anọrọziela n'ọnọdụ a na-amaghị dị ma ọ na-aga ihu ma ọ na-aga azụ. Ndị nwe pati ọzọ ga-abịara na maka na ọ dịla late ọnọtọ parties eme na primaries ha. Anyị wee na-ajụ gị sị ka ihe si wee kọrọ ugbu a ị bụrụ Amaechi gịnị ka ị ga-eme maka na ozugbo Atiku fachara ya mmiri a
ọ dị ka yesterday we birthday Amaechi Atiku ewish kene ya happy birthday my good brother ebe niile agbakasịa ụfọdụ akpọwa Atiku ọtọm egbu m mama na aghọta Atiku ewishie ya happy birthday ozugbo ndị Nigeria si ịhụkwa emerie gị onye nke ahụ ihe a nwetara mere gị ga congratulate ya si congratulations my brother why o ji na-afụzi ofu like Amaechi na onwe ya si ya nwa agaghị eme that nonsense na onweghị ike ya Amaechi karo ọ nabatala okwe ntuliakaelu ma ya fọdụ congratulate uche ha ike agaala ọ dị egwu gaa n'ihu kpa akara WhatsApp anyị maka ndị ga-enwe mmasị izibatara anyị ozi n'ụtụtụ a 0707-491-3438 0707-491-3438 ka ọ dịkwa ị nwere ike ịga nnọọ na Facebook anyị ga ebe ahụ gaa zibatara anyị ozi ruo na Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 maọbụ gị dee naanị Eco FM jiri capital letter dee ya ISIOKWU FM klikie kpam kiriwe anyị live ebe ahụ zibatara anyị ozi like kwa share nke ọbụla ị ga-eme gị gbuo ya nkenke ma asị mmanụ akara dị otu onye ratọ ibe ya ratọ mmemme Sala otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC agbala gọọmenti ụwa ha na chi ha o n'ihi agụrụ ọnọdụ enweghị nchekwa na ụbịam na-emekpa ndị Naịjirịa ahụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmemme Sala Peter Obi agwala ndị Naịjirịa ka ha nwee obi ịdị n'otu ma ga-akwa n'ihu nwee olileanya n'obodo anyị abụ Naịjirịa ga-emecha dị mma. Mmemme Sala mkpu aka apụọla ndị Naịjirịa n'ọnụ na nke ikpeazụ wao dịka a na-erezi otu ebule n'ọnụ ego narị puku naira asatọ 800,000 naira ma na-erezi otu nama n'ọnụ ego nde naira 3.2 3.2 million naira bụ akụkọ na-ada gbemgbem n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmemme Sala ya bụ ụmụ akwụkwọ na ndị nkụzi atọrọ na steeti Ọyọ ga-emecha lọghachie ka gọvanọ steeti Ọyọ bụ Seyi Makinde kwuru. Mmemme Sala Tinubu dị uchu n'ọrụ ibelata agụgụ ndị Naịjirịa na-ata ka osote onye isi ala Naịjirịa bụ Kashim Shettima kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ekwesịrị ịdọkpụrụ Very Dark Man ga ụlọ ikpe o maka ịgbanyere ọha na eze ihe na-abụghị olu onye isi ala Tinubu kwuo na ọ bụ olu ya ka ụlọ ọrụ onye isi ala kwuru. Mba Uganda akpọchiela oke ala ha na mba DR Congo n'ihi ntiwapụ ọrịa Ebola tiwapụrụ na mba DR Congo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ ndị agha isi ekpe ọnwụ Fulani dị puku 30,000 ebunyere ngwa ọgụ bụ ha na-akpa mkpamkpa niile na-akpa na Naịjirịa ka akụkọ si mba Amerịka kwuru. Agaghị m anọrọ otu ebe o na-elesa anya ụbọchị na-aga ka ọma agege kwuru dịka ọ gbahapụrụ otu pati APC bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba Ghana ejirila ụgbọelu jibulọta ụmụ afọ ha dị na mba South Africa
dịka agha mkpọrọmasị ndị mba South Africa na-ebuso ndị mba ọzọ bịara rikwu elu ọjị. Atiku enwetala tiketi dịka onye ga-eji ọkọlọtọ otu pati African Democratic Congress azọkwa onyeisiala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa dịka o merichara Amaechi na Hayatudin, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard. na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu egwuregwu bọọlụ Crystal Palace ejirila otu ọkpụ goolu ji merie otu egwuregwu bọọlụ Rayo Vallecano ma si otu a mabute iko Conference League. Otu egwuregwu bọọlụ Barcelona ekpetala igoro Anthony Gordon ji agbara otu egwuregwu bọọlụ Newcastle bọọlụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Trump apụtala kwuo na mkparịta ụka udo dị n'etiti mba Amerịka na mba Iran anaghị eju ya afọ. Ome ejije Nollywood ama ama bụ Emeka Ike apụtala mee ka ọha na eze mara na o nwere mmasị iso azọ ọkwa ịnọchite anya mpaghara Abuja Municipal na Buhari n'ụlọ nnọchite anya ala anyị. Okay. Nsogbu a dị Emeka Ike. After all, Desmond Elliot akwomere eme ọ gara ya. Ọ chịchara 2 tenors. Mecha withdraw ya. Mechazie na nke ikpeazụ withdraw ya. It's okay. Go on. Ọ dị ego ike agwụla ka ọ dị nwaanyị ọma mba Ghana ejirila ha ụgbọelu ji na-ebulọta ụmụafọ ha dị na mba South Africa dịka agha mkpọrọmasị ndị mba South Africa na-ebuso ndị mba ọzọ bịara ikwu elu ọjị. Ndị nke ahụ eburu ụgbọelu jee si ndị be ha ngwa banyewanụ ka anyị lawa. Enwedịla mgbe ọchịchị anyị ọchịchị enu gbagarala bute ụgbọelu ka a ga-akpọlata ndị ga-ekwe n'ụlọta maka ọtụtụ si ha ga-alụ mana ndị ke ga-ekwe lọta enwene ha afa. Enwebeghị mgbe anyị si nụ n'ụdị akụkọ dị otu a mana ịma Peter Obi na onwe ya ekwuole na agbaala ha mbọ ka e nwere ike ịkọnvinsi ndị a si lọtawanụ ha ajụ ma enwe ndị na-enweghị ego ha ji abanye ụgbọelu alọta ọ na-ewepụta ụgbọelu efilu na enwe ndị ga-esokwa ịghọtalụta mba Ghana wepụtara ụgbọelu ga-akwụrụ ndị ke ha ị gakwa na-asị na ọ ndị niile ewu ndị mba Ghana sochara ụgbọelu ahụ lọta mana nwe ndị nke volunteer chọrọ ịlọta at least agbagharịkonu ya kpọlatanụ ha. Ọ dị oke mkpa ka ọ dị nwaanyị ọma akụkọ si mba Amerịka report enwetere na mba Amerịka bịara na-ekwu na ọ bụ ndị agha isi ekpo ọnwụ Fulani militant dị 30,000 ebunyere ngwa ọgụ bụ ha na-akpa mkpamkpa niile na-akpa n'obodo anyị abụọ Naịjirịa. Ha kwuru ya hoo ha na ha hụrụ ihe niile a na-ahịọtụ n'obodo anyị abụọ Naịjirịa. Ọ bụ ndị Fulani militant 30,000 ebunyere ngwa ọgụ na ha nwa na kpamkpamkpa. Uche nwaanyị ọma ọmụ agege ekwuola ya na ọ ga-abịa nnọọ nọrọ na-ele anya oge na-aga n'ụbọchị na-aga ya nọrọ ofu sidon delu a na-enye ya motivation na ọ ga-adị mma na nwoke mmadụ agagharị o si na o sida n'otu pati APC pụọrọ ụwa ya a na ogbu ya na-echezi ka amara pati ọzọ ọ ga-esonyere. Mba Uganda akpọchiela oke ala ha na mba DR Congo n'ihi ntiwapụ ọrịa Ebola tiwapụrụ na ya bụ mba DR Congo. Ndị nke ahụ agasị ngwa ya ọla jikọtara mụ na ụnụ anyị ekeweala ya ụdọ ọla jikọta ya gbabie akpọchie ya ozugbo nwaanyị ọma. Ọrịa Ebola so na ihe kpọlara mba ụwa ma different countries azụ mgbe ahụ tiwapụrụ so na enwedo onye ga-anụ atụsi fefe na shimifnimi fefe ka eji na bịa nụta na enwene ndị agbata obi ha butere uche dat ha mere ya ọhịa kwesịrị ime akpọchie ya chekarịrị m mgbochi ọrịa ka mma ka ibute ụnọ nọrọgide ebe ahụ ụnọ n'ọrịa fight wakene na ndị nke si ọhụrụ a si mba DR Congo bata na mba ha na ha ga-eme ha nyocha for 21 days a ga-akpanyere ha anya mara kene ma ha ebutela ọrịa. Ụfọdụ ndị ga-adị na-ahụta ya dịka agba obi ịta mmiri ebe ụfọdụ ndị ga-ahụta ya dịka mmadụ ịdị proactive. Ị ga-aghọta na mba Uganda chọrọ ịdị gịnị proactive ha chọrọ iji ụtụtụ mee gịnị chụọ ewu ojii na-aghọta ya bụ ihe. Shetima
apụtala kpuo na Tinubu dị ichu n'ọrụ ibelata ahụhụ ndị Naijiria na-ata na ọ na-work round the clock every day. Ụra anaghị aga ya n'anya iji hụ na o belatara ahụhụ ndị Naijiria na-ata. O kwetere na Nigerians are suffering mana Tinubu na work round the clock. Ewe m na-asị ya jema je do je nọdụ ala. Uche ndị ọyọ ga-ejikwa na ọ ga-abịa pụta gwawa anyị orijugo afọ. Ihe anyị hụga ọhụ gị. Kedu ihe mere nkwa ndị ndu anyị na nkwa ga-ekwekọta ha nkwa tuturu mgbe a pụrụ? Ị ma na mgbe ọchịchị Buhari fọrọ otu ọnwa ka ọ bụ Buhari ka nọkwa na-ekpe anyị nkwa. Onye mezuziri ya na ama m na-aghọta iwe ịkpọrọ onwe gị elida ọchịchị gị na-agwa ị ka nọkwa na-ekpe nkwa. Ha nwee ndidi ruo ole mgbe? Nwee ndidi ruo ole mgbe? Ịmaghị na maachị bidoro ala obidola ị na-ayọkwa goolu yọọ ọ bụghị gị chere mgbe ị ga-enye goolu 9 minutes ma extra time. Nwere ka a ga-enye gị extra time. Maachị bidoro alọ ihe mere maachị bido otu a ga-ihu players agbawa gbidigbidi maka goolu ịsụnyere na nkeji nke mbụ. O nwere ike awụrụ ebe ahụ ka bọọlụ ga-agbọ. Ụfọdụ nwere ike dị na-asị a ga-asa ya a ga-anọkwa na a ga-asa ya goolu bọọlụ agbọ. Unu na-ekpe anyị nkwa n'elu nkwa. Anyị nwee ndidi. Anyị ga-enwe ndidi a ruo ole mgbe? Chineke mekwara ndị ya ebere ike agwụla. Kodila anyị la akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị. Mkpu aka apụọla ndị Naijiria n'ọnụ dịka ọnụego eji azụta 1 kg mmanụ gas bịara rie elu ọjị bụrụzie 1,000 naira na 500 1,500 naira maka 1 kg ka ọ dị. Ndị Naijiria agbala gọọmenti ka ha gbapụ ya ọsọ mara ihe ha ga-eme gbasara nke ahụ tupu ya bụ ihe riri ụtara arachakwu ofe. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati APC bụ pati asị ha ji okpe ntuliakaelu akụrụ akụ na-amaghị ndị Naijiria ihu ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru. Otu nwoke ọwụ dị afọ 30 years aha ya bụ Spyro Odese egbuola nna ya na steeti Edo ozu ya dọrọ n'ihi nri asịghị. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na naanị n'ime afọ 6 gara aga emefuru m okputukwu ego dị 300 naira 3 na nde naira 40 340 million naira naanị n'iji azụta Igbo m ga-aṅụ ka Eze Prince ji agụ egbe kwuru. Ọnụ ego eji ere mmanụ gas arịkwuola elu ọzọ. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ n'ụlọ oriri na nkwari ka anọde okpe ntuliakaelu praịmarị onyeisiala otu pati African Democratic Congress bụ ADC ka onye ya na Amaechi na-erikọ ma na-aṅụkọ kwuru. Atiku afọọla Amaechi na Hayatuddin dịka olugbu ma si otu a nweta mmeri dịka onye ga-eji ọkọlọtọ otu pati African Democratic Congress bụ ADC azọkwa onyeisiala Naijiria n'afọ 2027 na-abịa abịa. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na n'agbanyeghị ihe isi ike Naijiria ga-emechakwa dị mma ka otu pati African Democratic Congress kwuru. Achọrọ m ka adọkpụrụ m gaa ụlọ ikpe ka very dark man kwuru dịka ụlọ ọrụ onyeisiala pụtachara yie ya egwu ịdọkpụrụ ya gaa ụlọ ikpe maka ihe very dark man gbanyere n'ọdọ nzirịta ozi soshal midia kpuo na ọ bụ olu Tinubu.
2027 ndị niile na-akwado Fubara nwere ike o nweghịzi onye a ga-anụzi olu ya o n'ihi ịkụ afọ n'ala ha niile kụchara na ntuliakaelu praịmarị emere na steeti Rivers. Uche ịma na ịpụ ha n'ọkwa ọchịchị obere oge onye ka ha echefuo maka ya ole sikwara ihe tara ọchịchị makwa ihe dị mkpa imere bụkwa ihe asị mgbe ahụ ichiga imere ihe dị mma ọwụ nwere ndị tinyere ebe ahụ kwenye ndị ga-echeta gị look at my boys, look at my, you know, mana ikuku kuwe ọ na-ekuru ihe niile otu ahụ ikuku ahụ bịara lee mgbọrọgwụ wụ Fubara butuo ya ụmụ ruutu ndị a ụmụ ruutu ndị adakara otu a ka politiks Naijiria si wee dị ọbụla dị n'ime ime obodo ebe a na-eme youth election ihe na-anọ o mere line-up a na-anọ ịnọrọ na line-up ahụ onye nọ n'isi nwetara ala mmeri ga-ehụ line-up ahụ ha niile soro yi nweta mmeri amame na nghọta ha niile soro yi nweta gịnị mmeri iji maatụ uche mgbe ahụ Peter Obi nọ na Labour Party ame ntụliaka ịma ndị nọ na Labour Party mgbe ahụ agbalitụrụ ha niile nwetachara mmeri different states mana Peter Obi o nwetere ọnụ ya nụ na oke o ji onwe ya chụọ aja ọ dị ego ka ọ dị nwaanyị ọma Ice Prince ji akụ ego apụtala kwuo na ọ nọ naanị n'ime afọ 6 in 6 years mefuo ukutukwu ego dị narị nde naira 3 na nde naira 40 340 million naira naanị n'iji azụta Igbo aṅụrụ ọ ga-aṅụ uche 340 million na ga-eji rụọ something ọsọ ji aṅụ aṅụrụ in 6 years ịhụ na anụ na gị nwa bụ onye na-aṅụ aṅụrụ ịmalitebeghị ị ka na-ebido ị ṅụọla nke 500 kemgbe Ice Prince gbariri 340 million naira in 6 years o ji ṅụọ gịnị aṅụrụ uche ugbu a ka mmụọ ya bịara alọta ya bịa cheta ịmakwa utuke ga-emefuru ihe ọ dị ego n'obi sumomoni o 340 million otu nwoke ọwụ dị afọ 30 30 years aha ya bụ Spyro Odese egbuola nna ya na steeti Edo ozu ya adọrọ n'ihi nri asịla nri asị amaghị m ihe asị na-esere ya na nna ya nri asịkwala nri asị ya ewere nna ya gbuo ozu ya adọrọ ọ ga-erizi n'ozi ya na-edo nga ka o mere ọ dị ego ị bụrụ onye Naijiria na-ege anyị ntị n'ụtụtụ a gee ntị gas abụrụla 1500 per kg ọ chaala red mana asị anyị ma egene anyị ma ewe ndidi aka nọkwa na-akọnvinsi anyị na ọ ga-adị mma n'oge ọchịchị Buhari anyị gbachara gas 350 per kg kwuo na m gwara gị mana ndị aka nọkwa na-eyere anyị asị na ọ ga-adị mma anyị nwee ndidi igobeta o ụbọchị na-aga uche ọwụ dị na irere ya 15 ya na ya wuru ya alisi gbana ya 15 ikuku ya nọje ụbara anụ gị mana ome ọ bụ ihe a na-afụnye piam ya agwụ gị vụrụ gas gawa ahụ gị gba ọzọ ọ dị ego ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Punch gezie ntị mmemme Sala Tinubu arịọla ndị Naijiria sị ha nwee obi ịhụnanya na nnagide unu ga-enwe ya ka bụ akụkọ mba anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch Atiku enwetala mmeri dịka onye ga-eji ọkọlọtọ otu pati African Democratic Congress azọkwa onyeisiala Naijiria n'afọ 2027 na-achọzi ka ya na Amaechi na Hayatuddin bịakọta ọnụ dịrị n'otu ndị agha ala anyị agbagbuola ọtụtụ ndị oyi ọha egwu terrorist ma zọpụta mmadụ 32 32 people ha tọrọla atọrọ na steeti Katsina. Good news. Koodu Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere jee ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie na ụtụtụ a anyị ga-eleba ya anya dịka anyị si wee gwa gị bụ isiokwu ahụ bịara nnọọ gbado ụkwụ n'ịkụ afọ n'ala Amaechi kụrụ na ntuliakaelu praịmarị onyeisiala otu pati African Democratic Congress bụ ADC nye ndị na-amaghị Atiku elela Amaechi na Hayatuddin fọọ ha ka onugbu majini wụwọta o ji merie ha iji ọkọlọtọ otu pati ADC azọkwa onyeisiala Naijiria n'afọ 2027 ka ọ dịzi ugbu a Amaechi amaghị ma ọ ya gawa ihu ma ọ ya gawa azụ o nwere ihe ndị oyibo na-asị make hay
mgbe anwụ na-acha ọkwa ka nwee ike hapụ ebi ụgba bịa ihe a wụ ihe Peter Obi mere. Peter Obi hụrụ sign a mee ka ahị mgbe anwụ na-acha. Amaechi echie na a ga-atụ ya atụ, a ga-agụ ya agụ na Naijiria ebe ọ na-abụ na Naijiria ebe ọ na-abụ agụkọta ndị na-atụ vootu agụruo 100 asị 1 million 1.3 million ego ka esi ala agụ ya agụtụọ ya atụọ. Anyị wee na-ajụ gị sị ka ihe si wee kpọrọ ugbu a ịbụrụ Amaechi, gịnị ka ị ga-eme? Zibatara anyị ozi na Facebook anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze anya razie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ. Agagharịkwala agagharị. Echo FM 100.7, the fresh news people. Biko, gere n'ọkwa dị oke
Echo FM 107 the fresh music. ụdara na-adị mma ara ya dị dadarara ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ anya wụchakwala n'ụtụtụ a ịbịaleba ya anya bụ mmeri a Atiku Abubakar meriri Rotimi Amaechi na Mohammed Hayatuddin na ntuliakaelu praịmarị onyeisiala otu pati African Democratic Congress bụ ADC. Nye ndị na-amaghị, Atiku fọrọ ha ka olugbu, ọ fọrọ ha fọpịa margin na wọta. Inweta margin o ji merie Amaechi, ị ga-ebere ụwa akwa. Nke o ji merie Hayatuddin ọ ha kasị ebe a gawa Mbaise. The margin long. Ọ ha ka ihe Arsenal ji karachalu si na Premier League amami na wata. Ike gwara anyị wee na-ajụ gị sị ihe si wee kụrụ ugbu a ka asị na-ewe Mr. Amaechi, gịnị ka ị ga-eme? Ị ga-agbalị buli ekwentị gị kpọwa n'akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 ma bụkwanụ 0707 4541014 0707 4541014 ma ọ bụ gị soro ibe gị gaa na Facebook anyị ga-azibatara anyị ozi. Ịbọọlachi. Abọọlachi. Ndewo. Oguchenna, ọ gara onye eji akpara afọ wee mara Twitter nwafọ mbitolu m n'ọha. Ndewo. Oguchenna, okwu ị na-ekwupụta this morning na ọmaka. And okwu na ama ndị ọnụ yesterday. Ịgbake bụ eziokwu Amaechi fuck up. Taa gbupụ asụ a na-ekwu ihe a na redio. Ịbọọlachi. Uche Ojezuru obodo. Ya gazie Mike Bọlachi. Clara Ojezuru obodo. Ndewo. Nna Igbe biko Igbe gịnị jikwa na Igbe Uche Clever Igbe niile mege Clara ihe Uche mege gode mo you look gode let it anya na what. Ọfọtụm kedu ka o si wụrụ fọtụm? Awụ fọtụ gị nsogbu anụ Uche ka agbapụ ya ọsọ biko. Gbapụ ya ọsọ. Ka onye dị onye ya ma iti na ọgịna. Otu ịmachi ndị bọtụrụ ilulushi eji eji ụtụtụ achụ owo ojii chijie igemekene ịga ahụ ya. Uche obi ike m ịghọtala mmanụ akpọghọla akpahọ onwe ha ga-eme asị gị eti can be them. So ihe ọ ga-eme wee hụnanya ya nọ ọ ga-ejeme n'ihu ka ọ ga-ejeme azụ ahala m ọ ga-ekpechi oke ya wụrụ na osote ya na ruti obi m. So ọ gbaghị uru because ihe mere na-eme so ya tozekwa ogechi ihe ahụ n'obi ma ọ nwere ya mezie sọpọt ịghọtara ya kwadozi onye ke win Uche agbalagala m ya gajile nụ ya gaziere gị nọ nwoke omenye ọha ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka Comrade Ompadek Chidozie Nwosu isi ụmụọkanne zibata ozi gị ọsị ụmụọkanne bụ the most peaceful community e nwere na steeti Imo. Comrade si ụtụtụ ọma Uche na Clara na ihe eji eziokwu eme na ọ bụghị ihe ịtụnanya wee nye ya maka na ọ bụ ihe doro anya na Atiku ya nwa bụ onye isi otu pati ADC ya nwa bụ CEO na Peter Obi hụrụ ihe a ọ ihe mere o ji rie mbọmbọ ọsọ n'ugbu a Amaechi ya ngwa ọ ga-anwa ha ọzọ ọ ga-agbalị nwa ha ọzọ ebero ya anya ahụ na nke gị Comrade mgbe bụ Israel ọsọ Amaechi ya ji esonyere Peter Obi na ọ nwaala n'ike ya hụ ihe mere Peter Obi ji wee gbahapụra onye nwe pati ahụ pati ya ọsọ aha ya wụ Connected isi ihe agwa nke kansụl ime obodo Were West zibata ozi gị anyị ahụ na nke gị Ella Ijeọma ọsọ ụtụtụ ọma my great people na Chineke gọzie anyị niile ya gọzikwa gị nọ Ella. Ịbọọlachi Uche ụtụtụ ọma
Bolachi, Clara. Ndewo. Awa Maneshi Uche Street Akpo. Ndewo. Uche, n'ikwu eziokwu na eze warawa. Abịa na Nigerian politics nationally, enweta ga-echetu mana Amaechi na Atiku. Okay. Because in terms of politics, national politics, Achem na-enwenye Ị ka nọ ya? Amaechi just rụ ime chọka ome gara gara. Nwe ụtọ ọ na-eshi win ye Atiku n'agbanyeghị otu ọla o shiri mee. Cheakwa na dịka m nụrụ mbụ, Atiku nyere ha ụlọ na Abuja ndị ADC. Ụlọ ya ka o nyere ha ejiri mee their office na Abuja, secretariat na Abuja. So Atiku kwenu nwere ọtụtụ ihe na-akwado ya karịa Amaechi. O nwere desperation to be the president. O nwere more desperation to be the president. And o nwere more money. Are you ready to spend more money? To be the president. So nwụta a ga-eche tụnyere ya na Amaechi. And Amaechi ịrụ nrụ na ọ ga-ewi na Atiku. I think ọ nrụ ịba ka ọ rụrụ. Ndewo ama Uche Street na-akpọ. Ndewo. Ya gazie ama. Rich kid this word also ụtụtụ ọma my people na anyị amaka kwa na nke ụtụtụ a ya gaziri gị Vos Augustine also ụtụtụ ọma na n'afọ 2023 gara aga Amaechi bịara na-eme maga mgbe ahụ iji gosi Tinubu na ya nwa ka ya kpara ahụ ọ dị ego na n'afọ 2026 Peter Obi hụrụ sayensị rie mbọmbọ ọsọ ozugbo Amaechi aga digara ugbu a na ọ hụziela wonders ọ si biko ka anyị gba egbu keke ka uche ọ dị egbo gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Samuel Chinedu ọ si gracious morning Uche na Nwada Clara ọ si iji hụ na udo hiri odo na Amaechi ya ga-sonyere Atiku ya sọpọtụ Atiku maka na ọ na sọpọtụ ha Atiku na-enwekwa pati ọbụla ga-akpọbata ya nke a si n'aka MC Baboti osi ọwa elu ụrata zibata ozi na nke a si n'aka Bren Ọga Eric ọ sị Amaechi ya biko ga join Peter Obi na otu pati NDC. O wee bụrụ ya gaziri gị nọ Ịbọlachi. Ụtụtụ ọma. Biko ọ dị Mike igre ọwụ dee Mike anaghị ege redio onye ọwụ nkụchapụrụ gị oge nwa ji aka gị gbafuo ọ n'ebe ahụ n'ụtụtụ a Uche Wagado Etiokwe Riokwe Kara nwaanyị dị sam ọ ma gaji ụbọrọgo ndewo anyị na-alụ onye a chife Etiokwe Riokwe nke mbụ n'isi ochi Uche nne m onye kpara ya pụọ n'ụzọ abaghị ga-akpọ gị kpagara gị na-ada aka a ga-enye gị red card Amaechi kpala ya pụọ anyị ma Tiko wo ma dị jem but ihe na-enwe iwe na Tiko nọ ya kpata ihe na akpa na oruzie na field ya mmachi erie ya abụra tren ya na-enye goolu abụcha na Mayfield ya ehiwe so Amaechi ga-ezuru ike akpali ya ọhịa Naịjirịa na onwe na Naịjirịa dị a na-eme disensi ya Naịjirịa kachara ka mmala ururu ihe niile ururu so onye akpara ya pụọ hapụ na akpọkechinu iche ya gajire gị na ọkpọ ha mmanụ ya gaje nwoke mmanụ ya gazie n'Etiokwe Riokwe anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Collins Osuagwu onye a na-etu moshọn si Imopolis zibata ozi ya ọsọ ụtụtụ ọma ezigbote ọyịya Uchenna Clara na ndị na-ege ntị na ndụmọdụ oge nye Amaechi bụ na ọ na-agaghị emerinwu ha ya sonyere ha na ọ na-ebezi akwa na nke ikpeazụ a ya gaziri gị no moshọn si Imopolis zibata ozi ya gaa n'ihu nwaanyị ọma na nke a si n'aka ikwu ọma Dasi Chinado si Obinze zibata ozi ọ si awụrụ na ya wụ Amaechi na ya ga-abịa nnọọ gbanwee obi ya si na otu pati ADC ahụ ya nọ sonyere Peter Obi n'otu pati NDC maka na Atiku na ọhụ gakwa ya ka onye ga-enweta mmeri o ọ si oke 2027 o wee bụrụ ya gaziri gị n'ikwu ọma Dasi Ịbọlachi Ndewo either you share or you win. Always on that. So you not get ready to be congratulated. But then you get ya, you get ya. That means the master people. Yes, a moving trend.
mgbe ọzọ ka na ga-ewi n'ọhịa na politiks ya na onye nwe gozie gị n'aha gị. Ya gaziere gị nọ nwaanyị ọma ike gwara Victor ihe a na-achọ Ekenna ya nwa God ọsọ ụtụtụ ọma ndị nke m Uche God na nwada Clara na Amaechi ya jemajedu na uche gịnị mere m ji eme ihe otu a mgbe ọbụla mụ na akụkọ gbasara igwe Clara ọdịnarịrị enweghị m ike ịbanye n'ime mmiri jee butere Clara igwe ino ọ sị na wafọ ndị ọha ji thank you onye na-eme m dem bịa lecha anya sị me no ọ na-emanyere mmiri ga-butere m igwe ahụ I will know that need the real ebe m nọ. Okay mmezie koodu gị mara na adị m real. Uche you must do something for love. Love which love? Ọ dị ego ị bọọla chi Uche na Clara ekelele m ọnụ good morning ụtụtụ ọma lelee otu ọnụ dị o anyị dị mma ịnụ dịka onye ọ nọ n'olu ewu Albert iwu Chukwu Abacha ise gburugburu onye nwa ngele onye ebe kapasiti deputy speaker biko ihe m na-ekwu na politiks a bụ onye akpara ya enye efe onye ọzọ abanye otu nwoke gara ahịa otu nwoke gara ga eziri ego buru bata n'ụlọ ma buru bịa bata n'ụlọ ụmụ ya na-ele mgbe mere ga-aza gị asị azọla ewu they were happy na-eche a ga-egbu ewu ha ga-eri before you could know it otu big market izụlọ ha abịa ya gwa ụmụ ya sị biko ya ga-ere ego nso dat ya ga-asa ihe ya ga-asa ihe ha ga-eji echiri ha ofe ha ga-eji eri ha dị happy ya were ewu na ọgaruo n'ahịa immediately ọ garuo n'ahịa ya gbata ego ewu onye nye nwoke si ekele nye nwoke mgbe ọ tọnụziri azụ si abịa bịa ele ihe enu mgbe a na-eta m n'azụ onye ọzọ ezoro na-eyi enu ya eliga anya ma ihe ọ ga-eme ya gbara larụ ya lawa n'ụlọ mgbe ọ lara n'ụlọ ụmụ ya jụwa adaji wetiri bacha what of the goat ya so adọsela wetara akpa ya o riele ewu ahụ ihe ọ zụrụ ya so ọhịa na politiks dị ugbu a ihe ọ bụla ịhụrụ otu e ji emego nwa ịma na ihe a chọrọ ihe leso Chineke eme na ebere ereleghị otu echiri ezi ya ọ bụ otu politiks dị onye akpara ya enye efe ọ na-anwụ na Clara na Uche thank you ndewo ya gazie bụrụ ya Ifeanyị Ejumi nke onye si obi akpụ egbe ma zibata ozi ya ọsị ya bụrụ na ọ ya gbawa Amaechi ọ ga-ata onwe ya ụta na ọkọtaghị saịnị n'oge bụ nke Peter Obi hụrụ n'oge ma pụọ na pati ahụ anyị ahụ na nke gị Paul Franklin ọsọ ụtụtụ ọma nwa Gramma na nwa Ada Clara anyị ahụ na nke gị Christiana Osioha ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara isi ohi zibata ozi gị esi Amaechi ya jee nọdụ ala na onye emerigo ya ọsị Chineke gọzie anyị abụọ anyị ahụ na nke gị Charles Udochukwu ọsọ ụtụtụ ọma Uche na Clara na anyị amakakwa na Amaechi ya jee mụta ihe ya jee mụta ka esi Amaechi n'aka Peter Obi anyị ahụ na nke gị John Morgan ọsọ Uche na Clara na ọ hụrụ anyị n'anya aha gị bụ nze adị ike isi achị mbiri zibata ozi gị anyị ahụ na nke gị John Morgan ọsọ Uchenna na Clara na ejisi ike chus ka ọ bụ aha ndị China oke aha gị wụ Simon si Igbo ọsọ Uche na Clara ụtụtụ ọma na Uche na ya ha Amaechi aka na ọ ma na onweghị ihe ọ na-azọ ọkwa ị na-aghọta na ya gbapụ ya ọsọ gwa ndị Naijiria ihe ọzọ ọ ga-eme ha ebe ọ bụ na echiela ya ọnụ n'ala na ya bụ ntuliakaelu ya gazie otu oku ma ọ bụ abụọ ka anyị nwee ike chịkọlọta ya ịbọọlachi Clara na Ute ndewo from my work house biko unu zie article not for like 8 years during Buhari. So they have no right either again, this time for the South. You know, all those political parties, they are adopting the Southern candidates. So I don't know why, since 2019, he has been disturbing the South. People who may advise to leave the South. It is our turn. Any Southern candidate can be the president, not the North for now. Let us complete our 8 years. Okay. Ndewo. Mana nwaanyị ọma kedu dị ihe Atiku hụdere n'ọkwa onye isi ala Naịjirịa? Ọwụ iweta primaries mkpa. Kedu dị ihe ọ hụdere n'ọkwa onye isi ala Naịjirịa? Ndị ugwu achịala n'ọkwa Buhari nwanne ya. Onye nke ahụ achịziokwalanụ 8 years. Mere Peter Obi ji asị ntị na-ataghị na ọ na-ewe ntị iwe. Eburu ihe ebuga ya South. Nwanna gị izu ike, ọ gị wụọ my vice. Ya ajụ.
mere onye nke ahụ ji wee pụọ Amaechi ya nọ mgbe ahụ a na-ekwu okwu ya gba nkịtị don't worry otu pati ADC feel na ha mekiwala na Amaechi ka ga tiketi don't worry o ya gba nkịtị o ọ dị egbe ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị ha karịrị akarị akụrụ na ha n'ahịrị ịbịa mee ka ụnụ mara ihe mere ha ji wụchaa n'ụlọ mgbasa ozi Eko FM n'ụtụtụ a n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị anyị ji ahụ ụzọkwa ya enwe kele maka aka na iji ala olu gị kele maka ọnụ na iji ekwu okwu gị ka njogo onye ogbu ọ na-ekwu okwu ka njogo onye isi ọ na-ahụ iro chọ onye ngwọrọ ma ọ na-agba ọsọ okwere ihe ha kelechi gị ị ga-azụ moto bụ onye Chukwu ị ga-esi rasị bụ onye chi gị ị ga-arụcha ụlọ tinye ha ị ga-alụ nwaanyị kponye ya ị ga-azụ ụgbọala bido ya ọkwa sọsọ ekele ọnụ ya were ọnụ gị kele ya ya were ọnụ gị kele ya were ọnụ gị kele ya okele chigo oge niile mgbe ihe na-adị mma kele ya ihe siri ike gbọtụrụ ya ike ka ike nọ n'igwe ike tifere mmanwụ ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ onye ọbịa anyị